Well, I can't go. After 2 days, Okongwu dibia we join internet we may be having. We kutobom, kutobem. You can't get up. I'm on able to let a come more. Ya yende kuta nyo. When I lost it, sir. You would walk up with you. I would then see Pulicha. Oh, no, can we have done no more of the make a couple of mother no generation. So, mother, the world of Okongwu with the other. I will be a yoko, Nabia. Every Mundi and Okongwu with the women, brother, where the Ganam ransom. Yokum now loses by a coach of Janina. When you know Marivone Puni, when I sit on online, when I say I ask rock. Ekum no yabu. Even you online, you query the Alatinata working. And you query you online. Here, the other Palatinasa. Now, even Pulutano, Ona Kele Chukuive Dicha. Oh no, Alatinasa and Abogetan, and I don't know going to get you. You won't have million. Is open and an ayeti that I won't get a bubble so Madame and Neggy. Watch any video. Ayaya Nando, Jereje, to Okongwu Dibia, according to Ifokuru, according to Ian and Becca Seba. To me, I win here Okongwu Dibia. Yes, ono mother, Abu Honu Chuku. In our two Okongwu Dibia, Okongwu Dibia again. I know they do again, Obaro. I know they do again, Obaro. Don't worry. Before I was saying I told Okongwu Dibia, before Nebu Okongwu Dibia, Nebo Chapu family, first of all, Muri would say Hijinaka, Obroni frame be fake ye, wayo, when up on the ego, then I was saying I did Okongwu Dibia. Man, nobody frame go nonsense, could share that baba, could share the Takamo when up Sandy Wego, I was saying Mudasa. Open people have a job because he the woman and men or the way Dibia support you. No Dibia will support you because he the mencha. Give up Ayaya Nando, he the mencha, Arusia Hama or less it is a higher assassin actually go with Dibia. Or as it is higher assassin actually. Obu Hanon Gogu, not get to us, it will not work. Because again, Akagadi Hocha. I have met you several times in a club, give up Dibia, in our way who told my water, now my head go need. In a jar 2 hours, Karina 2 hours for. No man again, he say no, they do again. Then no knew him. On a try go to come out and amend those because of the platform, the platform, where could I go with you? And then we'll make it because no with a conscience or conscience and happy or man, if I beg the money, can ask them the ego. Or pull up my young bagara, see because a bagare, or many fortune where that I am the one bagara, so bagare. Then you talk Okongwu Dibia, nor a BAB. Nor no, nor on a bondage, na carry. Ayaya Nando, all Google war, Manabu Honoko. It will not work. All Google war, Manabu Honoko. And for that, I will may put a challenge. I got to Okongwu. It can raise more than 2 million. It can raise more than 2 million of digital business. It will not work. Imana your ababa ni rube hawayo, rube hojobo. For your fellow human being, let that your RCJ work home. Man, open your go job. People now complain, never complain. A man here about job. In a women are sacking. You just go to call you with a lock on. You know, just go school. You have to lose your barrier. Whatever one and I get a poro. Or send them and just say, hey, go. I'm from the ego. Who was here in our talk with an arrow? Bia bena yuni zika oka na jemeri hoods on 13 oka in a 30 something eno kwa kemgbe ejide onye isi anyị onye ndu Igbo onye ezi Igbo ejide na ndị galo kemgbe jide na DSS etube ha na arụsị ka ojebusi ya etube na arụsị ka ejebusi ndị Hausa Fulani na-abata n'ubi anyị atari ebebisi ihe akọrọ n'ubi etube na arụsị ka insecurity na Arabic around the area ka ọ kwụsị etube na arụsị ka arụ kwụsị
na ya ka Okongwu dibia na-arụsị. Okongwu dibia efu na agụ na agụ. Okongwu dibia efu na ọ dị gịrịgịrị, ọ na-achọ ihe oyeju ya bụ, ọ na-achọ beta hand ọ ga-aba. Ọ banye na beta hand bụ ezigbo mmadụ na-eme biznes. Okongwu dibia echenji atụ ya ahụ na ahụ by force. Ị na-amị Okongwu dibia ọbara ka emi wue na obere nwe na-amị ọbara ka emi wuo. Nwatakịrị si na ome emezi isi na ihe egbue na ome emezi isi na ihe egbu Okongwu dibia. Ọgwụ ga-arụ ọrụ ka mfụ. You would have give date na your ọgwụ echekwa nọ ịkwụ dị ọgwụ ka inye date na ịkwụ dị ọgwụ inye date ike enye time. The only way ọgwụ gị ga-esoro ọrụ bụ na ọ bụ na ihe na-arụrụ ndị mmadụ bụ original. Okongwu dibia na blackmail gị ịma na ọ ga-arụ ọrụ, mana as long as na fake erugo fake and from the beginning till now agbaghị asị onye fake Ayaya Nando ịbụ a fake dibia. It will not work. Your shrine no go work unless you ndị higher assassin na-achọ ka igbu because ọ na-atọ mmadụ na arụsị the send ndị agent were poison chụgharị by the person ka egbue. You no go work. I am standing for Okongwu dibia. Ana m agba ewu na Facebook. Ihe nji agba ewu na Facebook bụ ka Okongwu dibia mee amendment, but I was happy for him to come out publicly wee kwuo na ayọ mgbaghara. Ị ga-ama a ga-atụrụ ya more than 2 million, tụọrọ ya more than 3 million obido afịa. It no go work unless na mụ bụ jee paak okwu anya ọ na-abụrụ onye ụkpọ. Ọgwụ gị rụọ ọrụ n'ụwa ịma na enwere Chukwu oke abịa ma ị na-arụ ọrụ bịa ka agba gị egbe ọka na aka ịda ataruo ana ị na-atụ Okongwu dibia na arụsị, ị na-atụ na arụsị na o mere gịnị ụma ayọ gị kama ọ ya ayọ gị ojekwa abalị n'Ọnịcha. ụma ayọ gị kama ị ya achọ a way to amend your life. Stop scamming people. In a arụsị bịa ka ọrụ ọrụ na ọrụsị gị rụọ ọrụ mmadụ ọ bụrụ mwa bụ Japan because I know you. Ị na-eme omenala mana ị na-apụ ihe jee kpọrọ ụmụ achawo na-arụ ha aka n'ike na-eti ha ego n'ike. Ịtụ mma atụ vidio gị ọ edoghị n'anya na-abụ ịkpọkọrọ ụmụ achawo arọrọ ntụ ị na-atụ ha ego n'ike. Mgbe ị na-eme omenala Igbo awụ mgbe ji sọpọtụ ọka ka onye kpọrọ onwe traditional man na-afọ ya nwaanyị ego n'ike. Ọgwụgwụ rụọ ọrụ ka mfụ. Ayaya kụọ dị ọgwụ ka anyị fụ. Ọgwụgwụ rụkwa ọrụ. I saw you at Ibiza. Ebe na Ibiza ozugbo ị na-afụ m ibi nwapụ fepụ na because ị chere m na-akpọrọ gị ndị eke na-agba ọkpa gị na-akụ n'azụ isi. Ibirie moto bi wukwu onwe gị na moto. Ị na-ebi moto nwụrụ anwụ, moto eregwuru eregwu. Moto ahụ ọ bụ na this boy continue so no dey put moto ahụ the next thing moto ahụ nwere ike ogbufuo the boy. Ịnara moto nakọrọ everything. Ayaya Nando gwa ndị ụwa etu isi wee bịa Lagos steeti mgbe ị bịa Lagos. Ị bịara Lagos ka ị bịa mee sọntị ị na-eme ebe anọ bedde ka ị bịa ka ọrụ ụwa ka isi nye mmadụ 200,000 na Apple Junction ndị na-ere moto. Ha butere gị moto na village moto 6 million plus. Inye 200,000 na bazi na-asị dịbasị nye butere gị moto ka i wee mee Thanksgiving na-abata agba dị moto vidio na-ekwu na ụmụ ababa na ndị Chukwu gọziri ụmụ ababa ka i use the guy mgbe ọ fụ na ọnwa ya ka ịbara igwe ọrịta ọnọrọ gị ego back. Ayaya Nando gwa ụmụ uwe etu isi eje ebe a na-ere moto ebute moto agba vidio agbacha vidio emachi ya azụ na etu esi ewuduru ego agbacha vidio na ego ewechighị ego azụ. You are a local scammer. Get out from my phone.